my ụmụnne unu aga nwanne ndị Igbo seke ha nwa iwu ọkwa ọha ndị Igbo nwaanyị nwa agbọghọbịa bụ akwụkwọ otu o chiri ga ọwụ artist mgbe mara na mana ọ gara jee mụọ egwu high life ekogharị ka ndị ọzọ kụrụ ka ile anya bụ onwe ewe egwu Nwaorie n'otu o ji ekogharịa ya aga mmemme ndị dị iche iche na-enwere bụ n'otu eji agba ọgbara ya ego so onwe ihe ọwụla ị chọrọ ime dị uche na-aga ime onwe onye nọ n'ụwa Chukwu kere na-adị akara aka o nyere na-adị ihe o nyere ọ nwere ike iji na-agbara eke ya otu o ji agbara eke bụ egwuti high life ụmụ nwoke kụrụ ọrụ ya nkwoji agbara wee koke ọwụghị nsọ ọwụ egwu ka ọ kụfụra n'onwe ya and onye ọbụla dị n'obi aṅụrị na-etiri ya aka awọchala m ọtụtụ egwu ya n'ọtụtụ mmemme ndị ọ gara ndị mmadụ na-agba ya egwu bikos ọ na-eme dị mma ọ dịkwa m mma so my advice bụ onye ọbụla chọọ ọ na-eme anọ n'ọbụrụ ọkụ onye ọzọ jegbacha mbọ riwe kie ga chọwa ka ị na-akarị ya chọọ otu ka ị na-eme bikos sam na nsọ wa ụbịam ka ọzọwa onye gbacha mbọ nwere ego nwamba achọwa ka ọ na-akarịa sọ onye ọgwụ ego bikos ọ wa ụbịam yes you didn't sure and that you take up to agreement because you rubele that level chọọ ị na-eme ụbịam nweke fụọ gị lahụ adọghị Chineke kere kiri ụbịam all my advice ọwụ onye riwe kie ka chọọ ka ị na-ekwuri chọọ ị na-eme ka ụbịam fụọ gị lahụ